Achọrọ m iji ndị eke wee kpọrọ nna m. Ofu nwa agbọghọbịa sị m na afụfụ mami ya talụ n'ụwa a na-ama ngụsị agụsị. According to mami ya, na papi ya nnekwu nwere ebe ọ na-eje ọrụ, ịghọtago, wee lụọ ebe afọ wee fụ nwa agbọghọbịa dị mma, wee sị na ya ga-anụ ya, wee mesie ihe n'isi ya. Mana ịgbagolu mgbe afọ na nwaanyị enwere ike isi na ya chọrọ ịnụ nwoke, ọkwa ịghọtago, na ihe ọbụla nne gị na nna gị kwutela ka ị nọ na ọkwa ịghọtago. Mana mami ya achọrọ ịnụ nwoke akpọnyelie duto na deba na aka ga ezigbo nka. Ha amaghị si anya soli ejebe, o nwere nu choice, o wee soli ya wee bịa, ya na ya na-abụ wee bili, ọ na-enene ya anya, ọ na-apụ agbọghọbịa. So this man bịazịa ka ọ kpe ya aka, ọ jụ si na ya ekwugo na ya ama nne ya. Oke ihe anụnwa mebezili oge ọbụla ọtakịrị wee kolo akpa ya wee si na ya anabago na ya ama nnụ agadi nwoke. So na o nwere nwanne ya nwoke bịanụ wee gwabịa wee si ya na nwa gị nwoke baka na ọ mụtara ofu nwa nwoke, a ka anụ ọkwanụ nwaanyị ịnara akpọrọ nwa ọmarịcha nwatakịrị kpọnye nwa gị nwoke na nwa na anya lụkweni ana na nwa na ọ maala eje ozi. Ịgbagolu gwabịa ya n'okwu gwasị anya, ọsị ọkwụ ya na ọsị ya si dị man ka nọlụ na-eche detin. Mana ọ gbara na nwa ya na uchie dukwu ya ka ọ nụrụ na degala anabago, o wee chụbịa wee chụkwasị ya n'ụzọ wee si anya jee ebe dị otu ka o chali ya. Dịga wee jee wee chali, o wee bịa wee yọbịa si ya biko na ọ bụgodo na ọ chọrọ ịnụ nna ya, ya nụba nyanwa na nyanwa ga-anụ ya na yanwa lọvụl ya. Ịghọtago, yọba dọgal. So ọkwa na-eti ewekwa n'okwu ọnụ o. Ewesị ya nke o megolo ihe n'isi ya kpọjezie nye nwa ya nwoke ka ọ nụbasịa. Papi ya wee kwalụ, wee kpọrọ nwaanyị a wee kpọnyezie ofu nwa nwoke afọ ọ nụtara, wichi bụ nke chụbali ọsọ nụ ka ọ na-ana, o wee chụkwasị ya wee gwabịa na ya lọvụl ya na ya chọrọ ịnụ ya. So ha na-abụ wee bili, ha wee mụgide ụmụaka wee mụọ ụmụ 12. Out of 12 anụnwa, ịbụa nọrọzi ndụ, ha 14. Nwoke wee gbuwa ụmụaka wee mụsịa vụba ụmụ vụsịsịa ụmụ ebe niile. Ọ sị bụ nna ọkwanye ahụ na o nwee one elder bụ na befa na ihe o kwuru ka onye ọbụla na-eme, na ada agbagha this man okwu na ihe ọbụla o kwuru bụ final. It's like na ọnya tọsị mana ọ bụrụ ya tọsị, mana ndị man abụrụ ezigbo mmadụ na maka na ọ bụ retire ndị eke. So ọkwanye onye ọbụla na-ege ya ntị. Ka papi ya mụsịala ụmụaka ju ebe niile, nwoke nụnwa akwụkwala ọtọ gbanwee o. Ọ na-agwasị mami ya okwu, na-enezi mami ya anya na ịmara ọ dozi aka ya sị nọ nkịta bie ka ọ na-agwa. Mami ya na-edikwe nwaanyị mmadụ nwa okpuru ụmụ 12. Chai! So kwanye ahụ o wee lụọ one day one of his brother wee duje ebe o jere ịgba bọyị, wee lụọ wee gbaa bọyị na ya mụrụ ifesala ha mgbe afọ bikọsi na ya ji anya ụmụaka. The guy, that man nke na-ekwu ihe na-eme na wee sị ya nataba. O wee nata no ya odunyelu the brother na the old man setụlụcha ife na-ese na wee sịkwa nwanne nwoke ya chighekwa azụ. Nwanne nwoke wee sị ya mba na ya ma njezi, ebulu jee ebulu na ya ma njezi. Ọkwana ya ha wee sị na iwu na ọ ga-eje, especially that man wee sị onye ka ọ bụ ịgbaghi okwu na ọkpọ mana o nwere onye na-agbaghi okwu, onye ka ọ bụ. The guy wee sị na ya ma njezi o. Papi a sị na iwu na ọ ga-eje na ọma mgbagha the guy okwu. The boy sị na ya ma nje. Ọnụ ofu mbọsị mami ha wee jebe ahịa, ha wee kpọọ ụmụ okorobịa wee kpọfụta this guy wee kụbịa ụtarị kụsị anya ike ezasịa. Ha wee were ụdọ wee mụ ya n'ụkwụ wee kedie n'elu ukwu osisi ọkpọdo isi n'ala. Fanwa bụ ụmụnne nọ n'ebe afọ na-ebe akwa na-eti mkpu na-ekpe ekpere ka mama fabata. Chukwu mee ebele mama fabata, mana nwanne ya nwoke akwụrụgo n'elu ebe afọ for so long o. Ka mama fabata wee gbakwulu dị esekpụla ana ya onye ọjọọ, gbakwulu dị old man esekpụla ana ya onye ọjọọ na amagolu na nne bụ nnenu. Ọya bụ ụmụ okorobịa ka fanyeli aka tọtuo the guy. Ụmụ okorobịa jụọ wee jebute oche dogogo oche welu mgbe ekwue wee ghere ụdọ wee ghegide ụdọ, nwa ya wee si ebe afọ wee datuzie ọtọsịsị anwụ ụdọ, nwa ya wee mere ọsọ. Nwoke nwanụ nke tọsịla everybody wee si na ome alụ na o mere alụ, di efụtasị na o mere alụ. Mana mgbe afọ na di ekwubego okwu ịnụ nwaanyị ọzọ,
ọsị ukwu na afụge na ya gwara unu na nwaanyị a bụrụ mmadụ na o mere alụ na ya ma nnọzi na ekwugo na ya ga-anụkpe nwaanyị ọzọ na-ayị ya na kịta na ya afụgo ụzọ ya ga-eji wee nụkpe nwaanyị ọzọ anya na-ekwu ọkwana ya echekwana ihe akpa ama ekwu papi ebidokwe chọba nwaanyị ọzọ ọ ga-anụ kwụsịzi inye ha ego kwụsịzi ime everything a na-ekwu ọlụkwa ụlọ kewe ụlọ ụzọ na-abọchi uge ha n'azụ ụlọ azụ ụlọ ka ha si apụ azụ ụlọ ka ha si abata na nke kasị njọ bụ na nwaanyị papa ha chọrọ ịnụ bụ nwaanyị anụlụ di lụọ be die ya na di eso okwu o were aka odo kugbuo die wee nata na-agwọ sọ ọgwụ na ndị mmadụ ama njụ ya ife mee disma n'ọnya ka ọ chọrọ ịnụ mami ya bee si na ya ma na dis woman bata na nsogbu ga-ada papi amaghị si n'ọnya ka ọ ga-anụ so ndị mmadụ wee kpabalụ mami ya wee sị anya jebe na welfare ọ na-agbagodo mgbafọ welfare esibe ike and mgbafọ DNA n'obodo oyibo ka a na-anụ maka ya mami ya wee jekpe nye na welfare wee lụọ na welfare wee kpegide wee kpesie ndị welfare wee sị anyị si na ọ bụrụ gị ma ụmụaka o si na ọ bụrụ nyanwa ma ụmụaka na nwaanyị a bụ nwunye nna ya na ya chọzi ịnụ nọ nwunye nna ya ka ọ bụ nọ nna ya mere egi ọ sị m nne na ihe a niile bidoro mgbe papa nnekwu ha nwụrụ n'ọka papa nnekwu ha nwụrụ ka ihe a niile bidoro so ọkwana ya ndị welfare wee sị ya so na ọ bụrụ gị mụ ọ na-anwụ iyi si na ọ bụrụ ya mụ e wee sị ya na ọ ga-abịa ka ọ saịnị akwụkwọ na ụmụaka niile abụrụ nke ya ọkwalụ that man nke lụvulu eke na-esoghedi ya n'ike n'ike wee sị na ya ma nsokwu eje saịnị akwụkwọ maka ọ maala ife dunia ọkwana ya ụna mana this man jee chọta mmadụ dulu ndị mmadụ jee na welfare saịnị akwụkwọ na ụmụ n'elin nwa na ọ bụrụ ya nwa mụrụfa ndị welfare wee si oke nke si na ọ bụrụ gị mụrụ fa na ị nwezi right ịnụ nwaanyị ọzọ wee dulufe wee na wee welu fiu ana wee nye dị umeanụ wee sị anya na akọ ka o wee na-azụ ụmụ ya mana nwoke jee nụọ nwaanyị ọzọ chai ọ sị bụ nne na ka ihe a mecha na fada eje akwụkwọ si m ma mgbe fa ji eje akwụkwọ ebidosie skuul ọfụ fancha niile ebido akwụkwọ oge lụrụ eji achụ n'ụgwọ akwụkwọ fancha niile adrọpụ ifefa na-eme maka na mama fa ama nkwụ ụgwọ mama fa je na-efichelu ndị mmadụ ụlọ na-akpalụ ndị mmadụ nkụ na-ejelu ndị mmadụ ọlụ wee na-azụ ụmụ 10 chai ọ sị m na mama fa tasiala afụfụ n'ụwa na sọsọ ebe mama fa na-achọbụ ebe a na-esi nri maọbụ ebe a ga na-esi nri ọ ga-abụ ihe elifolu ka o kponetelefe ka falie ọ sị m ndị afụfụ ka ha tagidere until papa ha wee nụọ nwaanyị ọzọ wee duru ya wee bata wee na-akwaka ịgba akwụkwọ na fa na-eje Katọlik na ụmụnne na onye gbayitere edupie bọyị onye gbayitere edupie bọyị so ite edupugo bọyị emebego ọfụma before the woman wee bata denu ụmụ nwaanyị onye ruru 15 years ọnụgo dị ozugbo ma ịchọgo na anya wasef na edupụrụ ya di ya eluo di a mere ọsọ gbafuo ọkwana ya ihe a bụ ihe na-emenụ ọsị ọkwana ya nwaanyị a wee bata wee bido ịgwọ ọgwụ ọgwọlụgbode si m ụmụnne niile na-eme ọfụma ndị na-agbabọ ya ọ gaghị ajụ na ha ma nsetụlụze ha ndị esetụlụ esetụ bizines ha bido mebibe nke golu moto nwa accident in fact Chineke ihe niile kwụlụ ọtọ ya saa mami amaghị na-ata afụfụ ọ na-ata ya mami amaghị na-ata afụfụ ọ na-ata ya so mgbe o jere ịgba akwụkwọ wee jekwulu the Reverend Father wee na-asị ya na ihe niile ya bịara ebe na-ayụ unu gba anya akwụkwọ unu kalụgbogo unu akalụgbede ọ sị ya na ọ bụrụ fada nyanwa bụ onye nọ mgbe ọ bịara na di enenesigo ọbịbịa niile ọ bịara na ọ dụrọ siriọs ịgba akwụkwọ o wee sị ya fada ọ sị ya na onye nwa nwaanyị izizi this man ọ na-anụ na ya mụọli ụmụ 12 kọgideli ekọsiala ya ụnụ amaala na fada ama gbaa this man akwụkwọ ya na nwaanyị a gbasịa afọ akwụkwọ after 1 month moto kolo the Reverend Father gwuo na maka na akwa mami abelu n'ụlọ ụka that day besie wee sị na nsogbu adọrọ gwakene m nwaanyị dị otu anụnwa ọ bụgodulu nnọọ ọ chọkwanụ m ikwufe ọnụ bikos na ọ bụgodulu nnọọ na eziokwu na this man anara anụ ya unu nwa bụ ndị ụka unu amanyeli aka ka nkọgodo ihe na-akọ si ọkwanị ya si mami a wee nata wee na-azụ ha na-ata afụfụ na-azụ ha
sọkwa na ihe a ka ha bigeligidela aka na o nwere onye jele akwụkwọ